Hello, good afternoon. Lanya, mega very more cold white. I'm meeting you, good afternoon. Don't greet me. We go cold white. Abelanga bikele, meba wa mwekele. Meba wa makele. Me when honda take ga recharge. Mama here phone gi bridge ga. Mo ke po ge be okode. Mam ke phone gi bridge ga. But abelanga bikele gem. Can you see me now? Ana ma hoge. Yo mboge bi eba. Yes. Awo nyi Igbo ke wo mba lela. First time. Aya, you put that in English. Hey, Bishop, what business him? That's Igbo business in English. Ibra interview ke ibra big business imega. Habo. Ibra for habo. Okay, but we lady ready for interview Gabia. Sorry now. Sorry. Don't come here, Gabia Takushiri me anya ezeu. Tesawa eyelashes merege marama. Itile nkwanye uncle Kero. Filo lene marama. Ota abagara gidi huna just respect your money here. Oh, what about Bishop? Mawa ha about then stop smiling here. Okay, sir. Like Gabia bru ihu Apollo Bianca Pia I'm at Ramot. Mark ke no taga na ara Otele walking. Lady Biakara heka. Oh, the biao. How come I hold them back up on social media? Yes, sir. Ngani room we get interview. Yes, sir. We take the Hungana screen nota. Telero Zana. Oyakine Fulara here na family. Kebio. Keyo. Eju ga me here. Isi ken nebulagara ye na family. Oh, the pimple meremu. Eju am more pimple. Ama me na jom na. Eju am more pimple. People ke yiri boil wogene. Ama na. Aya the way phone na ke pilot to get laramas. Hey, my need the weekend. Come on, subscribe or that place. So you can subscribe or check subscribe or like ya get share ya. Or what I am bag. Eke kule hi ojo. Kene ke pa heke. Wapo ko da kaga. That's it. E para e bra no ngegu emre ga swimming pool. Nga will swimming pool panana. You put the bra. I said remove the bra now. Remove the bra. Chile kabago could remove for boot you to a bra. Mapping congramo. Pana. You want me piramonga. Sorry, sir. Pana money. Bianga. Hey, look at Are Sebru. Ara Sebru la Bianga. Otele before Bia like Kama. That's him and Ibra for interview. Get Prana with the bra. Bra na me ejideli ahara ge Bianga. Nasu get pro. Ton nasu get pro. Ablanga biru aram. What I got a reverse Bia. Lewanya front, Chile Kabago, Lewanya front. The legi ke you no blender working.
Eh? Ajụ am gị. Ele ihe Otele gị ji yie blender. Ọkwụ akwụ na. Gịnị kwa akwụ? Nwa bingo gịnị wo ọkwụ akwụ? Agụ Otele kwa asa gị kwu ekwu shaka n'ọnụ. Kwu Otele kwa akwụ gị furu Otele gị yiri brush eji asha brush ga shu futa. Gịnị kwa akwụ? Mara mma na. Chesa Otele ka eji alụ di nwa bingo onye riri eri. Otele gị buruchala taya bịa nga bịa agwa m sọ ọkwa akwụ. N'otu Otele gị si burucha taya ya dịka apata olu. Bishop all genetic. Them you genetic Igbo kweghị. Them you. Bịa were fonu gị. Aha gị. Sharon. Aha Igbo gị nwa Bing ịzaga Sharon anya gị na ara gị awụsara. Ịzaga Sharon ihu gị na ara gị awụsara. Ndo. Chidubem. Chidubem onye. Chidubem Ndubisi. Ịlụkwa di taa na echi. Nwoke na-eme gị ihe ọjọọ na-agbakasịrị gị ọnụ ị gakwa anọli. M ga-anọli. Iji ụmụ ole? Onwe nke m ji. Emube nwa ewepụla nwa mbụ. Mba gbanye no sir. Ara ọgbaga onye agbagha ọkụ a niile onwe ihe meghe gị n'isi. Maka abazi n'ọkụ biko. Anaghị awụsara like this onye ṅụrụ ya. Mba ara m awụsa. Onye ṅụrụ ara awụsara like this onye Igbo ka onye Yoruba. Mba sa ara m awụsa. Ish. Don't come here. That's him judging my boy. Don't call your give it on here was like this year for a foot match on your No sir, mo Itala nwoke lụrụ la nwaanyị mbụ. At once. Achọghị mgboro ole. Itala nwoke lụrụ la nwaanyị mbụ or Side chicken, married men. Onwele mgbe ha na-ataghị with ka without ndị ke lụrụ la nwaanyị. With or without? Nwoke lụrụ la nwaanyị, ọ ji ataghị with ka without? Oh, with. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba agabeghị m. Kebe isi na-watch m? Lagos State. Ị dị afọ ole? 22. Ese? Wetakodi ihu ga na screen ota. Ese dị afọ ole? 22. Eno ya gịnị? What do you do for a DV? Okay, I'm a chef. Anya so Igbo Chineke agbago ka ele ihe rụ afọ living. Okay, ana m ere nri. Onye mama put faja m ihu pempo bịa ngacha m aka I'm a chef. Sorry sir. Sorry for yourself. Oya wepụsha Latin ikwere n'anya. Tanka bụ extension ọda apụ na ya ka mmeli ọfụlụ. Unu na-ajụkwa onwe unu otu unu na-adị ma unu tinye ihe. Ị na-ajụkwa onwe gị hụrụ ma otu ihu gị dị ka ị ga-amụ ihe a n'anya. Ị na-anọkwa otu a ga-efụta n'ọjụ ụmụ nwoke ndị kwesịrị ịgba gị nyesị ihe olee otu dị n'otu itinye ihe. Ị ga-amajụrụ apụpụrụ ọkụkọ ma ihe onwe. Sorry sir. Then you and you put that in it. Can camera here. When I camera in you want jog, I'm give you a man or salana na camera here. Okay, sir. Branga when I wear him na camera. Why I am Eish, Bahwezegi.
Why not again? Mbao. Nigga Godendo. Yes, sir. You want your bed? I'm Abia State. A bed Abia. I'm Sialangwa. Belisha Langwa South. I'm me. A bed Ami. Mbo Ami. Ibala Pulambo. Mbasa. Maybe you should not watch him. Lagos State. Imele wine and wine bo. Mbasa. In when I home wine age I will not tell. Kebia. Here name Mbasa. woke up all like that phone and boogie say picture so we can get what to send the area. Mbasa. Abala I can't tempo. Oh, onye. Abala I can't tempo get you a munyaw. Ambao. Mukwawe gaba makant. Ija log ni maya. Mbao. Woke up alago gumboge pakorea. Mbasa. Ija ngamo. No, sir. Woko letra laga. Sosi boa. Ibu atrage lem gahano tag. Nulo. Ulo ge ko ulo ha. Ulo ha. Ejeju pa atagi keja atagi without. Wheat. Ibu atrage married man ahụ gị na anụ ga lebo also na ibu a. Mba. Then gave me one nonsense a ball tralaga. Can we put away? Who not assist you? No, because all the important. Married man and side chicken, But all Macarena, what do the important ones? Ish, Lanya. They are important and non-important. They can not important if you Otele pega. Guamole had non-important or the ole. Ito. Non-important. Non-important, talk where? So can see madito na madito. Non-important. Then important ones won't try like a wole. Non-important one, important two. Okay, that's non-important. Let him in your telegi while other important. Amam na owo yin beribe. Okay, I won't you beribe. Then get one year now won't you beribe, didn't you beribe. It's wagon now go out with the highest only beribe when I know one bingo. Damn you. Amam show Lola wani before. Upon Neja condemn with the damn you one bingo. Mahana when you beribe. Get your para how many years? Get your para how many years? Mba so 8 months ka ekpa. Camera get on.